Your private belong to your husband. Ihe for the moment ị lụọla di kpamkpa ịga na marriage, anything gbasara your private, ọ wụ di gị nwe yo. Ekwupụtawula ya ezi o. Ihe ọbụla wụ private go. Hapụrụ ya di go. Private go. Hara ya di go. Let's go back. Let's go back. This is not fair. Bịa, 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 nwanyị. Why you following me around? Why you dey pursue me, dey follow me, dey follow me, dey follow me? Mụ na gị na-abụ nwere rapport. Eh? Pastor, we just have to go back and finish what we started. Pastor, please. You know why I called you. You've not done it. I should follow you go back. Yes. Make we finish what we started. Exactly. Eluigwe eluigwe na elu ụwa gbaa gị n'anwụ. Ọkụ mmụọ sara mbara na-eche gị, alaeze eluigwe ji emegide gị, elu megide gị, ala megide gị. I should follow you, make we go finish what we started. Just listen to yourself. Why I go follow you go back to that house? No, just give me one pathological reason why I go follow you go back to that house. Because you're my pastor. Because I am waiting. You're my pastor. In fact, from this moment, I am no longer your pastor. Wetin I be to you now, na your passerby. Call am Nogana. Because your heart is evil. You have evil intentions over me. Pastor, you got it all wrong. How? Pastor, I don't have any bad intentions. So wetin make you call a man of God like me, a man, full-fledged man wey blood dey run for my body? E dey smoke You igbo. say make I come your house, come do family prayer. My mind be say if I enter there, your husband na no no check. If nne di gị, maybe your mother-in-law, they don bring them from village. Mother-in-law anọ ya. Ụmụnne gị, ụmụ di gị ndị nke nwaanyị lụrụ di, ha niile, everybody don come back. Agbakọ mee family liberation or mee family deliverance. Ụmụ gị anọrọ. I come to your house. Your husband no dey. Your mother-in-law didn't see anybody. Your children, all of them don go school. The only house girl wey dey house when I enter, chiam ụkwụ m ji abata n'ozugbo, gị nye ya list ya gaba ahịa. Buy me Mary Kay, buy me concealer, buy me foundation, chọọrọ m eyelashes ndị a na-eguzo eguzo, chọọrọ m primer, chọọrọ m ele ahụ ya, ele nke ọzọ, chọọrọ m ihe a na-eji eme micrama, mascara. Buy you this. Come back here. Remember, buy me other pad. I will start seeing my menses after tomorrow. Gị na-akọsịta. Why must you say all those nonsense before me if you no get evil intention? Why must it be when your husband is not around? You invited a pastor, a man wey blood say me wey dey here, I know how my body be. I know how many panty wey I wear inside just to hold myself because I'm my home is so this guy. Gị kpọta m n'ime ụlọ, n'ime room, n'ịbata mmebi sọ m nwere olive oil ka m bịa anoint ala gị ebe niile. Amadị m na ọ gị mbịa mbịa gị yiri nwa akwa mbe n'ukwu jisie ihe eweta katinate girl. Pastor, ozugbo m batazi, gị werezie romantic color. Pastor, come inside. Mmike nwa Chukwu esi na mbara igwe gboo ga-eso gị abata inside. Jab igbogo, jab igbogo. I reject you. I reject everything wey send you to call me. Cool down. Ah, cool down. It's not like that. You're still getting it wrong. It's not like that. I don't have any intention. I only want you to pray for me. You didn't see my family. That's because I'm standing as a point of contact to the whole family. That is why you didn't see anybody at home. Don't mind. Come and pray for me, Pastor. The only woman standing, look at you, will stand for the on behalf of all the family. You with all these things wey you dey dance like a snake girl, ruby, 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 ka mgbe ya mere nne ka the pretty serpent ka m ga-eso gị aga n'ime that room. Anything wey send you to call me, I dodge you. See, na people like una dey bring bad name to all these men of God. I na-ahụgharị everywhere akpọ man of God. I think man of God na human being, na woman born, na blood dey run inside him body. Una no dey tempt men of God, dey use them dey do yeye. Na una dey tempt us. How you go carry full fledged man like me, mmụta ahụ mụrụ gị, yiri ihe? What if we start deliverance, peradventure I start dey roll you, I lay my hand because aka m bụ anointing. Ụmụ nwoke nwoke anoint m nwere aka anointing tasa gị n'ihu gị ga-asasịa nke gị anya na dambilogo lali ga mmega emega lalie. Think say you dey wise. Gwa ha kpọba ekwensu ọkwa ịma ama. That time go dey cause say na devil do am, mana ọgụ ma jere ụzọ jaghe. Nobody wey you go open for tell am say make you no look o. Na human being I be o. No matter how word of God you carry for head, ahụ ha n'olulu ọnwa ahụ, we don resist it. Ọ mmadụ ka anyị bụ. Mụ na no dey tempt us. That house, I no go go there again. Pastor, what now makes you a man of God is to withstand and overcome everything that comes your way. Ah, Also, wetin make me man of God na to withstand and overcome. The day wey you come my church, you see where they write "Overcomers Ministry". Is that the name of my church? The name of my church wo I Wonder Ministry International. Whether the GO bụkwa ya wụ mụnwa be the head and the general overseer. So please, don't tempt me. I go overcome. Na human being I be. Job was tempted. Remember, even God himself, Christ himself was tempted. E wetara ya ogbe achịcha. Asị ya na ogbe achịcha ka ọ bụrụ gịnị? Ka ọ bụrụ bread, ka ọ taa ma ọ bụrụ na agụrụ na gị. Wetin happen? Ọkwa resist ya. Ọ sị gị na na ọ bụrụ na ọnụ n'ogbe achịcha ka mmadụ ga-eri adị. No be only in the loaf of bread that human being go chop and dey alive. But the word of God is enough to make you alive. Spirit is where God live. Flesh is weak. Flesh onye ọbụla awụghị otu. Everybody have his own fleshly pathological policy. So don't push me into sin in the name of family prayer. From today, if you want to change church, change. If you want to stop coming, coming. But if you see private prayer, desist from it. Anything wey go bring destruction to your marriage, take your hands away from it. Seek God while it lasts, and not seek God under my bedroom, because nke imegugba, there is something attached to it. Your heart is not clear. I put it to you. Oh yes. So please go back to your house and then tell that devil who pushed you to leave you alone. I, Daddy G.O., I am untemptable. You're the one getting the whole thing wrong. I just wanted our privacy for some personal reasons. It's not what you think. Your private belongs to your husband. You, for the moment you know, like the na marriage, anything gbasara your private, ọ wụ di gị mmanya ebupụtawuli ya ezio. Ihe ọbụla wụ private go, hapụrụ ya di go, private go, hara ya di go. Anything wey be your private na your husband get. Why you go need me to you to your private? Anything gachi na private gat. In fact, you papa privacy, I no gree see. Privacy, I no gree see. Adị m na-eji anya m na-eji ahụ vision, nji ahụ nonsense privacy. Privatized property. Privatized property ka m ga-ahụ. I refuse to see it. Repent. Whatever be your heart desire, God is watching you. Even if anybody no see me, God is seeing you. Ama m Chukwu nwanne m ihe i nwere ike your intention might be good. But where we dey do am na bad bad no good. Ekwesị okwu nnukwu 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 na akọla. This man is right anyway. But that's not the intention. Just that my husband doesn't like all this church club of the thing. Anyway, what to do now? Keep trying. Ọkwụrụ hụrụ otu ụmụnne m, just look at ndị sapụrụ ahụ. Bidogodi n'isi, si n'isi gbatuo n'ụkwụ, gbagote from here, come up, then from me, hapụtala m na atala m nchara. Legodi, lekwe, lekwe. Hey, legodo anya. Si ya chere ya, biko, maka sound. Ehe. Ịhụkwa, we are looking so demure. Ihe na-asụ English pụtara ọhụrụ. Are they not looking so demure? Ime ọnụ ka otele ọkụkọ. Demure. Ife ifuru ndị sapụrụ ahụ, ndị a ndị a na-alụzi ama. Ịghọtago, ọ bụrụ na anaghị alụzi gị ọma, you don't belong here. At all. So it's better you go for where you belong. Yes, Ndị ka awụ ndị I'm doing so amazing. If you onye ọbụla, this is my sister. This is my sister. That is my sister. Wouldn't she be my sister? She wouldn't. She wouldn't. She would. She would. She would. Yeah, So she ya bịa were ya. Onye ife anyị na-ewe iwe ya biko wee gbuo ya. Saba ọsụ kọsụ nwamkpi ya biko si gbuo ya. Selense. Ebe anyị nọ na-awụ na the Mano Hotel Owerri. Ọ ebe a ka anyị nọ ka ọ na-akpọta. If you see, ndị a nọ na pink, then werezie royal blue garnish the thing. Ya ahụ ndị maka esi mix color. Ọ bụrụ gị na-aga iwere color sọ onwe gị agajege color color ndị mmụọ color ọgụ onye ọwa ọhụrụ ka anyị. Onye kwawo ya. Maka ime egwu biko.